Ọ dị mma ndị be anyị ekenekwa unu ọzọ mana ụmụ ihe gbasara mmụọ ọ dapụta otu a achọwa ndị o doro anya ka ha kọwatụ ya dịka o si ada na ihe gbasara omenala nakwa ọrụ ndị dibịa ihe ha kwesịgasịrị ịlụ na ihe mere ụfọdụ jee na nke dibịa ọrụ aga onye ha enwe anwụrụ jee nye dibịa ekene nakwa ihe ọzọ mere na ụfọdụ jee na nke dibịa na-asị na ya ihe niile asị ya mee ka ya mere mana ọlụ agara ka anyị na-abịara na nke High Chief Ọzọ Chimereze ya bụ chibu eziokwu eze nke mbụ na mbụ n'ala Igbo na obi ya ka anyị bịara ịjụta ya maka na ọ na-abụ onye ọbụla chọba ha ijiji ya kpọrọ ijebe na je jụọ nwaanyị ogiri maka na ọ bụ onye ịma ihe mmụọ ka a na-ajụ ihe mmụọ. High Chief Ọzọ Chimereze anyị ekene gị. Ọzọ ka eke ime otekwa ọzọ bụ ya bụ adreesị ndị Ụgbọọka dịka esisi m na ọgụzịwa bụ ihe mere na ekwube na omenala na Ụgbọọka atụbatụ na ọ bụ ọzọ ka eji atụzi atụ Ụgbọọka ya gaziere gị ọzọ ndị ka ndị nze na ọzọ mere na ndị ọha nze daalụ ama m na a na ha hazi ya ka o wee dị mma ndị nze na ọzọ na ha atụkọta uche ọnụ maka na ọnwa ga-adọla oji taa nọ echi den ọnwa abịa anyị nọ ebe a maka nke ahụ 2025. Kedu oge a na-atụ anya na ga-ebido ọjọọ? A na-ene anya na abụọ mbụ na-abịa ga-abụ na 23rd of this month being Friday abụọ. So ndị nze na ọzọ ga-anọkwa n'ebe kwesịrị m nọ na the market square mana ngwa ngwa a na-emeje Saturday ga-abụ 24 mgbe ebidozie ọ ga-ebido n'ama ọdụdọ ọ batazie na Nkwọ ndị Ishigwe na-ehostu mgbadisiye na Ụgbọọka niile omekechikwe oshi ebe ahụ wee jebe ọfụ oge kọmuniti ya obodo Igweshi from Nkwọ n'oge chukwechi ebe ahụ wee nabazie umisu a n'ebe Agụma bụ the other community bụ ebe a na-achịkọta mgba for the year maka na ọ na-abụ 4 days celebration or festival meeting ga m kacha ebe a wee bata nnọọ. Kedu ndị a na-atụ anya na ha ga-anọcha n'ọnụ? A lot of dignitaries ma ndị igwe ndị ikwu na ibe ma ndị ga-abata maka na ihe na-ejikọ obodo ọnụ oyibo obi aṅụrị ka ọ bụ nke ọzọ ịkụziri rụtụrụ aka bụ mgba ya bụ na ndị okorobịa dịka esi agba mgba na gboo ahụ na-aga agba mgba ụbọchị ahụ ọfụma anyị jikwa ohere a wee na-akpọkọkwa ikwu na ibe ha nọnyela anyị something na ignite more powerful influence relationship ma obodo na obodo enyi na enyi ọ bịakwa kirie promote oke ọcha anyị dịka o si dị maka na ihe ọma ka ọ bụ ma egwu ọdịnala ga-adị ihe niile ga-abịa ọ ga-abịa n'ozuzu ya. Ọ dị mma. High Chief Ọzọ Chimereze ya bụ echibu eziokwu eze nke mbụ na mbụ n'ala Igbo na-anụgonu ka o sikwu ya ajụ a ka eji mara anyị ndị nkanụ ọ bụla ga-ekwu ajụ ha ga-ama ya mana ndị Ụgbọọka gajisiri ike nke ahụ bụ ofu ihe ọzọ kemgbe ka ị na-ekwu ya na-ekwuchi ike na omenala ahụ na ndị Ụgbọọka gajisiri ike wee bụrụ na ihe kwuru ka a na-eme. Dalụre nne ka anyị kọzia n'ubi ya bịara ọzọ ọ bụ ka ndị dibịa si alụ ọrụ ugbu a ka anyị ji chọọ ịmatazi na ewe ndị na-abụ ha jee na nke dibịa a sị na ha ejego na be dibịa mana ọlụ ụfọdụ jee ọlụ mana ụfọdụ ndị dibịa ụfọdụ ka na-etu ọnụ tigide ọnụ mere na ama m na ị ga-anụgonu ka o si ada na Anambra na nwamgba afọba aka na-acha Anambra siziri ndị a na-etu ọnụ ihe mmụọ na ha ga-ebunye ike bunye ego bunye ihe dị iche iche ha bịa ka ụka ya ga-esi wee mee ya ụfọdụ ka ejikwana ụfọdụ mechazie siziekwa na ọ bụrụkwa ka ha si ekwu ya ka o si eme na ihe a na-eme bụ kọntentị na soshal midia na egwuregwu ka anyị na-eme na ọ bụrụkwa ihe a na-ekwu. Kedu ihe ị ga-ekwu gbasara ọrụ ndị dibịa ọgbara ọfụ ugbu a ọzọ dịka onye isi omenala na onye dibịa ama ama na mba ụwa? Ekene m gị ezi nwanne m
kene Igbo ndị ọma niile na-ege anyị ntị n'onu mba ebe ọbụla ha nọ nakwa. Nke bụ eziokwu bụ na ọ bụla ahịhịa niile yiri ụgwọ bụ ụgwọ. Ụgwọ dịkwa, ọgwụ dịkwa, enwekwala ezigbo dibịa, enwekwala ndị na-abụghị dibịa bụ ndị na-akpali amụ. Ụfọdụ sef na-amaba ukwu pọpọ akwa asịrị na ukwu pọpọ abụgola alụlọ, mana ọ bụghị ụdị osisi anwa ka gbuo onye Igbo marụ na mmụọ bi n'ime ya. Mana n'ihi ka uche ya si gwa ya na ka o si wee si n'ụka wee si n'ọtụtụ ụzọ okpukperechi wee pụta iji wee zikọ na ya achọpụtago na ebe anwa adịghị larịị, mana akọ na uche ka esi eme ya ebe anwa ka ọ ka bukwe wee bata n'ụzọ omenala na ọdịnala. Mana e nwere ofu ihe m ga-akọrọ gị taata bụ ihe mere o ji were dị ndị mmadụ ka ike adịghịzi n'ihe gbasara mmụọ. Mana ị na-afụkwa ndị ọzọ ka ha chi wee nọrọ maka ihe chi were dị, o kweghị odo oge anyị na ọgwụ na-alụkwa n'ọrụ maka na ọgwụ dị, maka na ọgwụ bụ aka mmụọ. Mana ọ bụ ka akụ ilu si ada n'ọnụ ka o si ada na ntị ka o si atụ n'ọnụ. Ka m wole ya na mgbe ajụ anyị na-ekwu maka ajụ, onye ọbụla ifuru edebere njọkụ ji ọdụ how long ka ọ na-ebido alụba ọrụ. Onye ọbụla chọrọ ịgwa gị, chọrọ ịdị honest to the truth, anyị nwere akpa ya na be anyị ebe a ibube edebe gị njọkụ ji, izugo ihe eji mmadụ eme, ịwazi ọjị mmụọ na mmadụ esoro gị taa ya, ime eke dikri da n'ihu mmụọ bụ mmụọ ọra na-egburu anụ. Ihe ahụ iji maka ya were mee eke dikri bụ ọfọ ịgalụgọ, ọ ga-abịa na mmezu maka na itozugo. Mana e nwere imirikiti ndị mmadụ taata etozughọ n'ihe, ha etozughọ na mmụọ, ma ha ya aga n'iru arụsị gakwula ebe ahụ mekibe dikri imechie ya ọma ha arụ ọrụ. Mana ọ bụrụ dịka si ekwuo how long ka ọ na-ete eke onye edebelu njọkụ ji o ji adụ really activated na ifu na o di do process for that 6 years, ọ ga-eji bido wee come up to life wee serve ba gị afọ isii ka ọ na-adị wee lụba ọrụ. Mana enwe ike idebere ya mmadụ taata si n'ụka pụta, next year ọ chọọ ka afọba the results ihe anwa ya na-eme ọma afụ ya, and that does not mean na ndị debere ya njọkụ ji wee fix. Maka na ikinye mkpụrụ osisi n'ala dịka orange, o nwere number of years ị ga-aghọta ya na ọ bụrụ na ọ nọ mma n'ebe ọ na-aṅụrụ mmiri, enwere number of years by natural law before ọ tụọ iburu wee mịa mkpụrụ izizi. From there o nwere mkpụrụ anwa ka ị ga-eji wee nwebezie anticipation ọ bụrụ good one na next year na mkpụrụ osisi a m kọrọ dịka orange na m ga-elenwe ofe akpa orange akpa na ị ga-ebido mmetaba mkpụrụ ya welu mee mkpa. So ọtụtụ ihe bụ ihe ji ọtụtụ ndị mmadụ taata bụ amarozi ka ọgwụ ji alụ ọrụ. Enwere ọgwụ a na-agwọrụ nye gị taata ọ dịkwa active, bet na oge ọ ga-ebido wee gabalụ gị ozi recognize ya gị, o nwere ike ọ nọ gị n'aka for 6 months na-atalụ gị ọjị, na-aṅụrụ gị mmanya, ị na-agbụ ya ihe si gị n'ọnụ, ọ na-epik your aura and your spiritual makeup. Ọ ya mere eji mechaa ụfọdụ asị na a na-erekwa ọgwụ. A na-ele ọgwụ ahụ efula a na-ele is to bring it back to activeness. Ọ dị ka onye fon ya lụgoro ọrụ ọfụ na dị batrị adịbagolo ọ ga recharge ya. Mana makwanụ na enweghị ka fon ị gotere kịta ga-alụrụ gị ọrụ, na ọ bụ na ekwe ihe n'ọkụ, ọ ga-agarịrị through configuration. Kama na ọ bụrụ ka na-achaji gị ya oge alụchara ya, o nwegodo ume dị ya na-arụ ịgazi egolu the phone as electronics
onye anwa lesilu gị na gị na onwe gị agbazie reactivate ya phone akọmzie up to life. Ọ dị ma ọzọ itinyezie ya sim you can now make call you can now use it obido lụba ọrụ. Ọ dị ma ọzọ ewe ajụjụ m chọrọ ịjụ gị nke m nụrụ a na-ekwu maka gị mana tupu nke ahụ na-eme ewe ndị na-anụ ọnụ gị ga-achọ ihe ka ị kọwara ihe ụmụ ihe miri emi ịmana oge ada adịcha na na-ekwu ụdị ihe dị otu ewe akara ekwentị nọ na WhatsApp onye chọọ ka dozie ya ụzọ na mmụọ ma ọ bụ ihe mmụọ gbagwojuru anya anọ m na WhatsApp. kedu akara ekwentị ọzọ? ya bụ 08032777802 ya bụ nke m ji wee nọ na WhatsApp. gbakwana ya ewe ka ị kpọrọ ya 080327777 ya 777-802 0803 ya 2 777-802. ọ dị mma. ọzọ ajụjụ m chọrọ ịjụ bụ maka na ikwuchara okwu gị na-eme imi ụfọdụ si mụ na ọsọ ndị nnukwu mmadụ ka ị na-alụrụ ọrụ mmụọ ụfọdụ si na ọsọ ndị nọ n'obodo oyibo ụfọdụ si akpa afa ọzọ Chimereze na ọkwasọ ndị nnukwu mmadụ na ndị nọ n'ọkwa gbanitere elu ka ọzọ na-arụrụ ọrụ. Ọ bụ eziokwu? Eziokwu adịchaghị ya maka na ị nọrụ mgbani na-ene mmadụ anya ya ha amacha onye ahụ bụ onye bịara nso ajisi gị nọ ihe dị nso dịka imi ji wee nọrọ ọnụ nso ọ na-anụ isi eze ekele ọlụ eke adamalụ ihe niile enwere obere ọrụ mụ na-alụ na dibịa nyere m afa. Kedu ọrụ ahụ? ana m alụ ọrụ dị na-awele ọfụma ana m alụ ọrụ dị n'ọmụmụ ọma abụ na ọ bụ na mmadụ bịa chụchala ya aja onye nwere onwe nwe mpụta na soshal midia gwa gị na onye anụnwa bụ ụkwa na-epu ọma na enwerekwe n'ihe o mee na-enwekwa ihe m natara ya mana ọmụgo nwa nke ahụ abụọ ka o ji kwesị maka na dọkịta ọbụla nwere sikriti nke ya kama na ihe a na-ekwu okwu ya bụ na mụnwa ga-asị gị na-ekwe ihe ngwongwo ị ga-egote riri na gboo ọ bụgoro na m chachilu gị 10,000 na otu eji as workmanship ọ gị nwa na-agago your materials. ọ bụrụ na material ị ga-agagote based on ụdị ọrụ iji bịa ga-eri gị 50 or 60,000. ọ bụghị na ya bụ na ọmụnwa na-achaji gị after all na m chajigodo gị 10,000 na 20 as workmanship ị na-enye m more than 100 naira da ọ bụgoro gị 200,000 ka anyị kwetara na ị ga-enye m na ịfụ n'anya welukwe aka m bụ sọsọ dibịa na-alụ ụdị ọrụ ahụ na mpaghara nke m ebe a abụọ na enweghị ọtụtụ dibịa na-alụ ya 100 naira ka ị ga-edebere m out of workmanship ide akụ mụ ya tiri ịfụnanya onye jizigo na ama m obele nke m na-eme ya ka m ji asị gị jide ego ahụ kwesịrị ịbụ nke m dompe debe m ego nsala ọgwụ bụ 100 naira mana ọ gị nwa ya akwa ngwongwo eji alụrụ gị ọrụ eji achụrụ gị aja so e nwekwara turuturu ndị ọ na-abụla ịgwa na-ekwe ngwongwo ị ga-aga gote n'ahịa ọ bụghịkwa na my shop maka enweghị spiritual shop o sị gị na ọ gara arụ ha ọnụ so ị na-apụta kịta asị onye na-esi ofe dịka ịkọ ya gwuru 1,000 naira chielu gị ọnwa agbajila aka ya tinye ya ọ ga-agụrụ gị ngwongwo eji esi ụdị ofe ahụ oyi gotekwu oyi wetapụta ojikwukwe gị na ya maka eji esi ofe ahụ. Ọ dị ma ọzọ kedu akara ekwentị ndị mmadụ nwere ike iji jụta gị ajụjụ maka na iyere akara ekwentị a si na ị nọ na WhatsApp ewe oge eji pụrụ iche mmadụ nwere ike iji kpọọ weta gị maka na ọ na-afịa ụfọdụ alụ oge ụfọdụ akpọkwa m sị m na ha na-afịa alụ na ha chọrọ ka gị na ha kwuo mana ọ na-afịa alụ iweta gị ị na-anọkebe ya kedu akara ekwentị ahụ ga-agba akpọ ozugbo eweta gị na WhatsApp? Nke a nụnwa apart from the WhatsApp number bụ 08032777802 nke bụ ya bụ glo nọmba m nke a na-akpọ bụ 09050257033 ya 09050257033 n'ihe mere o ji adị ka a dị enwetakịrị m bụ na ebe m na-alụ ọrụ dị n'ọma agụ ọ dịchaghị nso n'ụlọ bụ ebe edebechalụ mas bụ ihe na-achịkọta okwu na-aga n'ikuku ebe nke m nọ
ọ bụ anyị luo ọ bụchala ụmụ nwamba otuba oge ụfọdụ ọpụọ kpamkpam ọ ya na-eme eji ada enwetakịrị m mana oge isi ụtụtụ na mgbede na-abụkarị the best timing maka na ọ na-abụrụ ọtụtụ oge bụrụcha ọrụ gbagote n'ebe obi m dị bụ n'ụlọ netwọk na-aka aga ebe a ebe a mụ na gị nọ taa wee na-akpakọrịta nkata mana onye zi ego ozi na WhatsApp ana m afụ ya mbata ha na aga m afụ ya and aga m respond akara WhatsApp ahụ bụ gịnị 08032777802 ọ dị mma mana ụbọchị niile ka ị na-anụ ya mana ana m eji Monday Tuesday wee zuo ike eji m ya ezu ike ana m alụ ọrụ m niile from Wednesday to Sunday. Onye chọọ irute esi obodo dị iche iche chọọ irutekwa ụgbọọka ebe ị nọ mụnwa bụ onye ụgbọọka ọ naghị elute na first signboard bus stop audio a very popular bus stop ọ kwụsị ebe ahụ ndị ọkada na-anọgasị na junction ahụ ọjụ ha na ya na-aga nke ọzọ Chimereze Echeanyịmeze ha ga-ebute ya na ọ ga-ajụ ya ọwụ na ọrụ m ka ọ be m ụlọ ọrụ m ka m na-anọkarị afụ mmadụ ọ sị ha ya na ọwụ n'ọrụ m ya bụ onye osi ebe ọbụla o si rute signboard bus stop na ụgbọọka yes ọ ga-adịli ya mfe ịbịa ebe m na-arụ ọrụ ọzọ ọ ga-adịrị gị na mma edịkwala anyị